Why are you talking about bullying? When I'm away, when I go for Jacob, now they put here. The dirty boy will belong in Butch baby Butch. Yeah? When they lay ambush in a Butch, when they smell, when they bath, person when they get personal beef with water. Now he come there talk. You don't have to say person like me call your page. You don't have to say person like you just come your page. Look at the my God rat. Imagine rat they tell me say if I bring you in complex, idiot will not be anything. If you bring me up like complex, you know who I be, who you be. When you join TikTok, who sabi you? I'm a big host. When you see me in your page on a normal, you go carry people, bring them down, allow me to talk. But I still give you that privilege, you know. I still give them chance, but they stay with me. You see, they give me voice. If I bring you, will you come? You want to the bath. You want to the bath. As the bandits, the government is defined. It's young. All they talk, they talk. Government don't listen to you because your talk don't get meaning. English, you know, if you speak. Pronunciation, they give you wahala. You know, some people pronounce something. Yeah? If they make noise, they don't give you 1 naira. You don't say me, I think give you 200,000. I want to give you 20K yesterday. I can come there and give you 100K. Instant 100K. I know they never back. Maybe they go buy perfume. Because if it's smelling good. Now me, they give voice. You will they smell. You will they smell. I know that the personal issue where that guy deal with the police. Now he make a look. This matter not going to go in table. This matter not supposed to go in table. Anybody will come talk about that, he go support them. The one who come talk with about that too, he go begin to banter them. So he just support about that people because you get issue with the government. Let it work like that. If you get issue with the government, you can't face government. Don't carry them join us. Don't use the hatred leg when you get for government. Not go use them on us. No, don't agree. You claim to be a mouthpiece of the pharmacist. Now look at how it's not judging matter. Carry this matter now, go give very dark man now. You go handle and wear. Baba go handle and wear. You wear the smell very dark man. You go do video with them. You don't even they confident with you. If they talk in the shift. You wear black, what's I know, you be like shrine. You be like juju. You wear black juju. Where very dark man just, if not very dark man now lembo go carry for head, lembo. Go carry lembo color for head. Now that man bend this small. Now he come this make you go to a normal black. If not that, for carry lembo for head. Yellow and black. Like bandits. He carry yellow and black. How government won't give you listening ear? How government won't give you listening ear? He never pass. Yeah? If they struggle because if they talk, government not they hear because he be mad person. You're a mad man. They carry him on your table. If they judge them anyhow, who you be? Better they fear you or go flesh you. Kuhari, you have the guts. Now, see, you are giving advice. Why you no go support Abada? No be you there for marriage, go be president of single mother. Onya la de kage. No ne tebo hali omogi na diga no here. You there for marriage, go create group. You na in the madego. You learned from Abada now your mentor Kobo. Why won't you come online now? So on Guinea Jela Bobo. Are you mad? Are you stupid? In order to fear you no, onya la de kage. What's the moral lesson anybody can learn from you? Ratesa ichiko ozu akuna de kage. Norune tebohari digi. Since digi juwe no peace of mind. Ina uhari seba lies. Gina that your hungry father. Inya your father 5,000 naira. Your father 2 bodyguards. Onya la de kage. As for that sham, I don't blame you. As you know, they call the bossa or they call the goru. You can see the kind of people so hajekuru. Onya la. Look at the hungry person. So carry Onya sabeha. No day can this guy stand where reasonable people are talking. Onya maho yibas. I don't know anything. Ijele, good afternoon. I greet you. How are Ijele power? That guy just to chuck him here go viral because onye
I know. You lie since yesterday. Oh, you that guy. Even Ogaga do Oracle because I Jim the other of my account to beggar here Oracle in the morning. So Oracle's no book will go interview with the Oracle. The guy book will go interview with Oracle. I'm able to do a email. So Jim the other of my account may follow here. So some of the followers are not aware they review equally online. They have a chat here. Na WhatsApp or where did you get made interview kiniko. So even some people are man that guys what are you doing this thing now? I be shout you dey useless so I tell you let me now go and learn work from very dark man. That viral where you won't go this online I will go pursue you for this TikTok. You don't feel like now waiting. On actually book interview, not actually interview with Oracle online. So Oracle na say na bugote ya na wo kwalo onye obia the interview no wo onye ga ebugete na boss with ya wa no so ya wa ga no na the boss. Obo no ye ekwe like that he will not grant the interview or chi me ya. So ka che belize me ya na onye wo da ga enye zile da ga ihe o choro. You need to na ka people bido mara wa ha ya because he's coming from Ijele. Here never knew double standards. From the beginning, I don't know this thing online, Basalichi and Melum. Then Madisiani na social media is not a court. Let us go and arrest Abada. Abada sikwa no ran. I bia that she's ready. No ye je Zajuje. What J police station? When you court order remand there, then Madisikwa, why will she be there for 6 days? It's against the constitution. It's against the right. They not charge her to court today. Hey, Bidoko again. What exactly do you people want? What exactly do people say is the problem? The problem. She go do her work. I told him, he did not know that one. He did not know that one. We don't get one mind, though. And the best you, we don't get one mind. If you say we get one mind, you go what that house will do. If you just want to do, all of us together begin to report the account. He go say, next week we go hold on. You don't go feel do anything. Next week we go hold on. You don't go feel do anything. Continue. That you are not in support of anybody. I don't know who is Abada. I know they support Abada. I am against bully. I am against intimidation. But if Okochar and then you don't put Abada in the old one and your box, you did not allow people to talk. Everything about what you are saying is bias. And I say, this is bully. How is it bully? Okay, you don't know that there's a court order and you are ranting. Are you not supposed to get the details of the situation before setting camera? Or a friend that yesterday now where there's already a court order. And I say, I never see that one. A friend that say, oh yeah, send your lawyer. Naje verify. Maybe you want to be a lawyer. That's how to go about it. Or will you be online in our ranks? Who are you opening eye for? Now, see, with these people character, I cannot support you people. Who asked for your support? We are already enough and yours to go okay. Who are you? Who you be in the grand scheme of life? Who are you? Who you be? Sham, you are nobody. You are just a dirty pig that just have little relevance due to the views of the government. You are nobody. I report all the account. Drop on here. Report all the account. In honor of saga. Can you have interest in saga? You Sham, what is your interest in the case? Drop for idea. Drop for idea. When I would go there, even bring her down now. Boom. It's not one idea that conversation when I gave a report to account on Kajene liar. You know one in Brazil. Who asks you? Who cares? What's our business with the information? Can you just sham or can we have Puzeguna boss? I'm in Brazil now, but next week I'll come to Nigeria. Who cares? Come to Nigeria, come and release Abada. Onyala, go and help her to meet her bail conditions. Or what you be a color of Abada, liar like you, Chika J. In way you me from the beginning of Queen Ajanis, Obulani. We have not done that Obulani. Now you have changed it again. Did you people ever admit at any point? Did you ever admit that it was a loan? I'm going to see no goodwill, no help. No helping of you taking care of Mazina, but Jinezegu 40 million. Neze 40 million good you see these lies that you people are perpetrating on this social media. All get Udunu one day.
He go fall on top of una one. Una go use am enter trouble. Unu geji ana zere mmiri. Isi na ha ajụ the guy oyi maka ọ dị ka ọ maghọ n'otu a ka dis thing ya adị. Ọ na-etwit zi okwu na life ya. Yeah, Abada is a manipulator. At the Brussels now. Full force mana ọ maghị ihe ọjọọ amụrụ ọ ga-agba ọsọ na the case because o nweghị ihe ọma maka this case. Ya just see from nowhere ọ wụrụ somebody dị intelligent ọ ga-epu ụzọ reach out to onye eji ụgwọ Chinemere si ya ngwa ka m gote evidence iji send ego hụ ebe this girl dere loan. That is how you settle case. You can't just from nowhere get jump or make video and get this woman. They don't see an station. You don't know anything. Obedi he bully. But we're very dark man up of Bill or Jekuje. All the rappers they were happy. A chat was the bully that time. They only know about bully when it does not favor them. What favor? Bunch of hypocrites and liars. Very dark man, Jenna Van, Ebe Bubilo, they go and do video, which is not allowed. Anthony and a family man now for the Ejekuje, no yan prison 1 week. They were all happy. Oruzen and Kabadana is bully and intimidation. Yesterday, a man a court order. Today, they have charged her to court. Why are you still complaining? What is the problem now again? Can you be the problem? I'm going to see charge her to court. They've charged her today. What is now the problem again? What do we do again? How are we the bad person? I'm not talking you now. I'm not talking you. You said the matter should be charged to court. I charge the matter to court. Let the appropriate law enforcement agency handle Lucia. That one who Buike up there at the scene. Now saying no Abada yana put the money 1 naira. Who does that? When she has properties and cars that she can liquidate. I don't know who just be on social media. Una go just open mouth they talk nonsense. Money feeling this is only a pension trash senior na pota. You will be pension a melon 40 million 1 naira, but you have cars, you have landed property in then the court will not allow you every month you wear 1,000. Sometimes if una dey talk, make una dey reason. Unu buru sense, unu ejiri ejeti n'ike, ọkpụ unu epe mpe, unu pụtazie na social media unu a na-ekwu yeri. Who is that chica? Where is chica? You claim you are not following Abada. You are not a fan of Abada. Okay, the value of talking against Koromoto men, but she's happy that Abada is talking down on women for no reason. Onoze Brazil, Kabapuri also. Ije Brazil, meanwhile, many of us went to Europe in our early 20s. Not ever BA. Ije about 1 month in a mechisim madonsi. Are you mad? You went to Brazil. I'm in Brazil now. Next week I will come back. Who cares about that information? How does the information help us? When you know at this case, these people contact with this guy. How for you? Even why they were when you have the moon at this case. So how contact with this guy? For you, but this guy now want an appointment now with him. Can one did now bani every 7:30. That's the way they see. I have an appointment every 7:30 on live stream today. So yeah, I don't even think now one your culture the people who are involved in this case because Iki Jela do one in a local. So I think it's between so Oracle them. But in that my it's only ya people guru sham. What can sham now? You know what I did the game. When I see so you where. So Diego Japonia. And then I we a police game power nke this lady Gina carry power happy in her. Onye no na timpu no nwere people na abia one on the no nwere ndị mmadụ. So ha na all effort niile ha mere nwe nke nwa okoro no. Ha chose ka e were onye abute na social media mana ha na play with a police or very dark man but very dark man dị so busy e reply play with. Ya were aka ewu aka ha gara aga akpọta. Onye a na-achọ ihe o ji adị relevant. I just watching. Be very dirty guy. What they do anyhow? That's why the school where you don't go, they enter your brain, Abi. They can't even start on your table. They do like me. Put one like you. Me, they insult. They say they fear you.
You will not go school, English, you don't speak. Carry here like a mad person. Yeah? He want on to, I don't know what he want on to. Because he get issue with the government, he come to use them against us. They create, resemble government. They carry attack on your table. We first don't say you be mad person, so we then ready to forget them with you as a mad person where you be. Be mad person now. Who don't know you for this Nigeria saying you're a mad person. That was why all the whole talk when they talk, government the year. I don't know, I'm not even not saying they exist to serve. These are the people you people give relevance to. Muhammad the guy yesterday night jele garananke. Muhammad the guy yesterday night jele garananke. Onye monya. And not since yesterday can this guy be those here? Or matter, this guy yesterday. Somebody with an 80 view. From 80 view now. The view where you give that guy last night. And you know what? Those people. They're talking now. They insult people anyhow. Who you be? Who you be? They insult people anyhow. Talk anyhow. Who you be? Who know you? You're not dirty pig now. Go and learn war from very dark man. If my very dark man, you guide this mother go meet and now, you go handle and wear. These are come there abuse people. They insult everybody. You are taking on a side. Two people carry matter come meet you. You don't know how to judge matter. Yeah? You capitalize on one people, with a particular people, because they pay you. You don't know saying if they behave like this, you go say you don't collect money. You don't collect money now. When they calm down, no. They do like say you get choco. You get choco, Abi. That boy is not fighting against bad government. He's just a content creator. He's just a content creator like me and you. When fight one on a fighter against government, when you're passing, can government listen to this kind of a person? A very dark man. Onyala, make him come now. Make him come. The matter don't tire. Me don't tire. It don't tire. What you do again? I'm all here. Abada is only. Among me, some of the people supporting Abada need mental evaluation. Abada had over 2 months to tell this girl, I am sorry. How do we resolve this? What's my page? What's my page? Where? Next time if I come your page, make you know so that person call your page. Eh? The wicked lady, Chika bu doom cho. Chika wabulani, obulani, and he happen the money. It is not in but today now Chika now say Nijele kweteru no borrow, but I put the money. At what point did they admit that there was ever a loan? There was never a time these people agreed. Now for the case I put the money. Initially, you people said social media is not a police station. Are they even on social media? They did the needful, collected court order. They have a right to remand her. It is in the constitution. Police station. Police have a reason for keeping her there. Other petitions are against her. As an threat to life, no ever one. Opposed to the HIV, the person have a right to say, I want my case to be worked on in this jurisdiction. No bully. Nobody a J court. I'm going to court today. Problem again. Good afternoon, everybody. Good afternoon. Ihe German abada na-ewe isi na mmanụ owu negodo onye na-agbatara ya ọgụ. I'm telling you, very dirty guy. Yoruba, otu ya were dịka Very dirty human being. otu ya were dịka ya When it's a bit of work. ọkụnụ ma mgbe detain the very dark man that time. Ọkụ foto everybody gbapụta dịka ererize very dark man do. Ọtị hụrụ na abada nobody come out for him. Ọ wụrụ onye ara pụta afọ abada. Ọ ihe na-agba m ara. Onwe bụ onye hụrụ isi dị mma pụta afọ abada si when they release abada no do anything. Because everybody be happy na detain abada. Everybody be happy na arrest. We hold responsible, they educated, they anything they responsible for Abada case. Only we will keep at this guy. Even comment, or there are filter some comments. Somebody, people not do what concern you. What's like in a case there? One man at here, no what to call on a case here. On a case here, not the very long.
ihe most people na-agwa ya na keesi a dịkwa long ọ ga-ebuli ihe nọ na keesi a na o wepụ a one girl ajụọ ya si ya ọ dịka ndị ratel ha kwa the girl asị ya na ọkwụkwọ ahụ na keesi a na ha ga-akpụ na ndị a ga-emekwa ya from 100 to 0 na o wepụ ahụ na this case. So you go to the guy is a breed now. Onye a ga-ehi ụra n'abalị a onye a na-aga ihichakwa anyị n'abalị a ịma na n'abalị ihe onye ijele freda ha mere ya ha dọrọ ya ekweghị ya ka okwu so ya sị na ọ kpọrọ ijele today again ka ijele bịa ka eji nwayọ ka esetụlụ ka a mara ewu dị issue. So ịmabụ ihe ewu dị issue gị pụta judge wa case you should know before coming out. Emebe gị were picture hang ya this woman here dikwejedota ya na station ekwesịrị n'otu a. So ịkazi ndị polisi mara ihe unu ịchọ ka this girl kpọrọ ya gaa polisi you want her to take law into her hands. Orukwe tomorrow ọkwụ nụwa ga-asị why your guard to authority ya take law into her hands. Amam ihe mere mete ndị mmadụ n'ụwa amam ihe a ga-eme n'ụwa mete ndị mmadụ. Okay, this stage ọra ya ahụ na abada na play with lụọ ọgụ na-asị woman to man or yara the girl ya akụta na ofu ihe ọ gakwa ga-akpọ authority ka ha werekwa ya nye gọọmenti n'aka si onye asị nweta unu na-ekwu dị boro it doesn't make sense. This woman called me to get a loan for her. Ọ pụzọsi ya weta from the children's insurance. The woman asị no ọ sị ya gaa na bank gbazite ego nwaanyị ejeje gbazitere ya ego and this woman otu esi eme n'obodo oyibo ị ga na-akwụ ụgwọ ahụ every month ha na-ewere part of money from your salary. Ọ jụziele na abadana where is the money m wetere for loan for you. Abadana asizi ya na oji ụgwọ. All these people na-ekwu ihe na campaign na they came to Abada's boss and was telling her that na ọ chọọ ka na ọkwụkwala ụgwọ ọbụla nọ ihe metere n'oyi na ọ chọọ ka ọkwụ ya ka ha counterbalance ya ego ji netere ya ụmụazị. Was that your agreement with this woman in the first place? You never agreed to this. Kama iji ya na-asọ ọkụ ya the more. Oruzele ya siginye ego ya wuruze the woman was a bully now because she thought this woman had nobody. She didn't know that people will massively support this woman like this. Maka ọ na-ahụ ya so onye na-enwe family onye na-enweghị nwoke na ya n'akụkụ onye emebe ya pụta akwa wepụtara na social media ya gwa play with ọkwa anụ na na-eje Canada. Secret this girl told you about her boyfriend. Gị were ya pụta ka isi ihe were isi ha abụọ jam kọta ọnụ. This girl were iwe ịma na iwe ya o kwuru ka Chinemere m jizi pụta bịa mee that video mere ya jụwa si abata ka e gbasara Canada n'okwu ego mụ na gị na-ekwu gị pụta na social media kwuwe na ọ chọrọ ịga Canada. The guy agala jụwa ya and why will you be discussing my affair with her? Nke a jizi pụta bịa mezi explain how everything happened. Ọ dịghị mma apụta na-asị bully who is oke onye buliri mmadụ karịa this woman nke oke ọ na-asị na o ji 1 million leta onye na-ejighị ego a na-agba moto maka ihe na-agba ya fuel o jere moto o ji bịa na-efefe ndị mmadụ were ya kwụọ nwaanyị ụgwọ ya start ya afresh. Ị ga-eji m ụgwọ m were ụkwụ na-aga gị na-agba moto ebe iji m ụgwọ she should pay off. Ịhụla ndị niile ndị dị useless ya na-asọpọta ịhụla nke si na ya rate side chick nwaanyị na-ewe shame ọ ndị na-asọpọta abada ndị na-ewe Israel sham esichi onwe ya na Israel man na me dey insult ihe obere ihe sham asị gide point atụdoro Chinemelu m egbe n'isi. Do they know what is called obtaining under false pretense? Ama ihe na-azụ obtaining under false pretense. You can't say the truth. Almost n'ihi atụdogodo mmadụ egbe n'isi before you gbuo ya wayo. English anyị na-asụ the guy no dey hear am. Onwe ya na-akpọ obtaining under false pretense. Ịtụ asị nara mmadụ ego you are a scammer, you are a thief. It's a criminal offense. Obtaining under false pretense is a criminal offense. Lady chọrọ igotere ya na iburu ego nwaanyị mmadụ je gotere ya na swamp. Nwaanyị mmadụ fụanyị igotere egwu tụọ ọsị na ụdị ọnọdụkwa n'ụlọ na ndị Fulani ya bịakwa gbufuo nwaanyị mmadụ si na ọchọ ọnwụ. Sometimes all talk to the next time when we worry you. Yeah? Now so very that man they analyze matter. They carry matter on your table, they miscount, they do anyhow. My friends will they shop money, they crazy. Who is the Igbo? Sham.
If you go see her man, if you go see her man. Now I can't be like I don't go do anything. I go buy better for I don't want engine oil. On a check engine oil. Yeah. And I respect you, or he respects you. Who are you in the grand scheme? I've been respect him before, but this guy, I know, I just like that guy before. Are they follow him? Are they watching video? If they see him, are they listen to him? Where? Yeah, they watch him. Find people, no. I know they hear them. I listen to him. I know the guy in a mumu. I know they don't get sense. You hear your mad that now the only motivation for this guy is poverty. Poverty government favor, you never see him talking. Government they favor, that's why he's ranting. All poverty be a popularly outside. So he's not fighting for the masses. Africa corner. Don't ever that man, though. Don't ever break that man. I tell you now. Don't ever break that man. With this our character, he cannot support us. Who is asking you for your support? Stand on the side of we don't need support. You don't need to support us. Nobody cares. We are complete and years to go. We don't need to support. Don't be biased. Stop taking on his side. Don't be biased. Stop taking on his side. I mean the insult. Who is this one back? You ever say that bush in the hand? If you better person, government is supposed to listen to you. You will not have been pronouncement. School, you don't go. Now you won't come begin. Now you won't be our leader. They can't even come near you. They take it on the side. That's why we say we'll come after you. Very dark man do what they do. We say we'll come after very dark man. As you dey like this now, if government will hold you now, we're not go call for you. But if they hold very dark man now, we'll go begin to shout. We're going to shout. We'll go fight government. Make it like this our baba. The carry matter don't give you as I want the widow. Don't be abada they oppress the widow. Abada they make the widow oppress. Insulting me before people. They insult me. Say me are very old to look to be like your elder sister. But me and you who senior more policy Borima like you. Now come they fear you. We say come out. Okay, enter Facebook, go to talk about the way they do. Go Facebook, come on with this thing for us. Now maybe this president, I go give you some for here. You really don't get choco. Yeah, I get choco like you. I don't crazy so. Down one hour they smoke, me that they take a more. No, good go finish you. Now me they insult. You don't know where people this thing talk. Which time they come? Mugu. Why they give you? Then they crazy. You know see what they do there? 300 and something. If I come there now, we're going to put 2,000 views. You're not going to respect me. Who will watch you now? Who won't watch you? You don't want to respect me. Now me they insult. Why are you insulting me? By right, I am not supposed to come to your life. By right, let me tell you. I am not supposed to be in your box. I am not supposed to be there. But I respect you because on the norm. No, me and they watch him and they watch the guy. Do make they talk. He go talk to you. He go do anything. One carry head. He hit the phone. Remember, he come they watch him. Two people they fight. You are fighting us now. You're talking about bully, but you're the one bullying us because you get power. Now your place they come. Now your kappa they come. Now say you won't come to the treat us. We be like your children since you come to be a fighter. You know, a mouthpiece of the poor masses. You are like our leader. So why are you treating us this way? Why are you treating us this way? As a father, when you see your two children, they fight. You go bring this one close. What's happen? Here from here. Then you judge them amicably. The woman, when they come, they cry. He's their widow. You don't get anybody. You were supposed to be that woman's husband. Now you they stand against this woman. He said he be leader. You know ask what about that do when make the whole world day after him. What about that do? Why was the whole world against you? Now which kind of wisdom he get to carry us? You know the wisdom now. Now Abadana, imagine say out of 100, the only 3 you get. Only 3 they your side. 97 that against you. You don't think I'm not saying that person will be a better person? Now, because you get beef with the police, you come they use matter when you go with the police, come they enter us.
Come on, you know make sense now. You know make sense now. Let us call a spade a spade. Abada don't do well. What did Abada do me? I don't want to talk about what Abada do. If I talk, I go begin to cry. What did Abada do me? So if now I get access to you now, I come to say, see what Abada do me. Now say one thing to and it go decide one person. Abada when I fight for. Abada this police station. Abada team up with the police to make them detain me. Money we person give for inside police station. Abada tell police. Police come, they search me. Say make I hands up. They carry video, they video me. Begin to search me. Collect that money. Now when I won't raise around, I come tell them and say, I go involve my lawyer. My email, they come give you that money back. Abada abandon me for Abuja. I know anybody for Abuja. Abada abandon me for Abuja and come back to Lagos. Tell police where they detain me. Abada na he call me say, people want to kill you, they fight you, they drag you. As I come out, everybody japa. I can't even wait to come out. People run. They do me many things. They post my papa. Nothing will not do me online, but I carry them. I just body. I use body carry them. At the end of the day, what do you spray me? You abandon me in Abuja. Abuja where I don't know anybody. Now when I come the right, say, when I pay for hotel. I pay for my hotel room. Abada pay only for one. Only for one room. The rest of me pay 45,000 per night. The food money I me pay. As I enter flight, go and come back. Na me pay. Not only go, na I don't pay for me, but other one both coming back. Na me pay. All the roads I me support myself. Now, okay, let me ask this song, this way the song. Like say now you take your own now, person come call you. Then come do something for them. Nobody go sponsor you. In case if police come. Nobody go sponsor them. Nobody then go sponsor you. Now you leave me. Now people come begin they enter me anyhow. All the bully when they bring me on this social media. Abada don't ask me what. Or Abada don't ask me, you know, come and tell me sorry. They did so many things to me. My baby, my pikin will be how many years? 7 to 8 years. They label that boy obituary. Abada, when were you? When they bring a banner of obituary to my boy, a boy of 7 years. Abada, where were you? Is it not because of you? They label me obituary. They label my mother obituary. They label my son obituary. Abada, where you dey? Abada, I spent 3 million for your matter. I spent 3 million. 3 million for your matter. All these your friends, this is just what it be now. What I can tell, I've been away to make come to say, me and Abada be friends. We can't fall apart. Since we fall apart, now I come they join people with the bully Abada. When Abada abandoned me in Abuja, where were you? When Abada abandoned me in Abuja, where were you? When Abada tell police to detain me, where were you? When Abada tell police to collect my phone, they collected all my phone. Carry Abada phone to give up. They collect my own. Where are they? None of you come out to tell Abada, say, what do you do this lady? Where they help you, they fight. What do you do? I'm no good. None of you come out, come and say, what do you do? I'm no good. Now, come out, don't hit you now. You're expecting me. Make I come they find you or go finish you. You're expecting me. Make I come they find you. He got put in these people view. He just go Ghana or Ratel side chick. Because I wanna watch you go up at a life funky. I come and I'm going with you. On them way 40 something. He got put it will big host. That when you tell you have to give Ghana your page. I am watching go man have a page. I want your mother to discuss with you. Oh yeah, they give better life. Why to give there? Don't worry. Well, she then I tell you, I'm a mayor now. As they see me like this, so I know old though. Now while trouble, that may be like this. I go use energy drag down. I go drag down. You go wrong. I go tell him say, this is my 5 days now on TikTok for dragging. If not she, it go down old pass me like this. Too much of stress and I go use my energy. I go drag him. I go drag him in Bekus. Her clitoris, I go drag him. If my name enter her mouth, the only thing when I go do for me is say, Mona go skin they go to give me.
Give me her picture. But I don't keep looking at everyone apart from them picture. Come see your monk of Nanya. Come do ya to here of Nanya. Tai Chi criminal. Come see your monk of Nanya. Nanya Digano, but you are in marriage. Gaburu single mother leader. You get to see up and down. How do you dress Orocho? Public toilet. Then you won't get the Alatagoyoto. Only a Baloto. Friends in the Latana Bahari. One of them don't want honor. I didn't get also. Apunike. Achibute Ijele. In a press release. Who are you? Actually, Ogo Tijele in any press release, in any TED talk. I don't understand. The social media is such a level now. No put like this. You as a married woman, rate side, why you not go to support Abada? Not be the same thing una dey do Eperima. Lelete side chick ka na-egwugwu maka ya onye ochi nke a akwụna nke a nọ na di je na nwunye ndị mmadụ si na ọ na-eme ndị na-ada aza ndị nọ na divorce ọkwa onye otu Abada oke malụ ọkwa ihe ọjọọ Abada na-alụ ka ọ na-alụ makwa na o nwere grupu ndị divorcee ndị single mother o nwere grupu ndị single mother ọkwa onye nọ na dio ha bịa na nke odogwu film wee bịa tebosi onwe ha ihe nke ọnya na life ya ga-adị oweli iwe wee blọk ọmụ mgbọsị nwa ndị mmadụ na-akpụ ya onye ahụ ikwu bụ alụ so nke ewu public toilet ka ọ wụ nke ewu ha site na di ebulu problem ha wee pụta na nke odogwu kiwi di wee kwuo ihe niile ọ na-eme mbụ onye ala trafik ka ịpụ ọ na-achọ ọlaiki trafik soshal midia karịa ndụ ya sef so trafik ọ na-achọ ka ọ weta na peji ya ọ bụrụ maka onye nke ahụ onye nke ahụ onye ala onye nke ahụ na ọ bụ na nnọnụ na akwesịrị m ifinish Oje na nke odogwu na-atụ asị. Alingo ụsụ ka m na-agwa gị alịka 7up ọnya nwa ka nne ọnyanwa nna a na-ekwu maka ratesaichik ditinjos uwe miwere anụ ọfịa na-enweghị ihe o ji famili ewee ime otu Abada si wee nwee grupu dị iche iche otu ọnwa ka si wee mepee grupu ndị divorcee na ndị single mother ọ ka nọkwa na di ọ pụta na-asị ndị mmadụ nọ n'ọdụ na di onye oshi mepee grupu a na-akwụ ụgwọ na grupu shameless woman Icheno nubuki wechepugo maka gị useless people onye di ejula ajụ idiot ịmụha left and right gị nwaanyị akwụna agbataghị ọnụ ya ọ nọ na di na-achọ di ya ọ nọ na di na-aladi ndị mmadụ anya ọkwa onye ochi dị di ya ọ nọkwa na di na-achọ di bụ ratesaichik bụkwa onye ochi ọ nọkwa na di na-achọ di ratesaichik anụchabekwa di ya na-anụ ya na-achọ di ọzọ ọ jee mepee grupu ndị divorcee na grupu ndị single mother mepee grupu onwe grupu na Lagos onwe grupu ebe ọkwa onye nọ na di ị na-alụ di na-ebisi ibu ndị mmadụ na-ebisi ibu ụmụ nwaanyị ndị mmadụ na ịnọghọ na di ịbụrụ prezident ndị nọ na di mana ị nọ na di onye oshi public toilet she's learning from America. Public toilet ịma na o tinyebu dara tesaichik olue ka odogwu na ndị nọ na laif odogwu chọpụta ihe na-eme n'onye oshi ka ọ bụ ọgbala ọsọ jee tikwa afa die tikezi afa di ya nwe otu ikpe alụ odogwu ka iwe silu ka useless woman tikwa afa die nwegbu dis useless woman na-amala onwe na-amara restaurant ya isi enyere savage field onye ikwu enwekwu isi na onye ahụ
if they are serious as anything, nwa kwu isi na mmadụ. Abugore na akụ ọkpọ. Ona publicity. Okima social media publicity. Ovalu ya kalia family. Even ovalu ya kalia ụmụ ọmụchalụ die. Ina mmadụ na odie nwekwa ụmụ niile anwa. Rich media ka ịmakwa ma ọ gị nwekwa ụmụ niile a who useless woman na anụ ọfịa na ama restaurant right a stupid woman. Alingo so. Okoroko fish. Na-achọ ibe na mmemme ya alụ udu njọ ịma nọ trafik ka ọ na-achọ by all means ka notice ya na apa ọtọ ya by all means ọtọ ya by all means o nwere ihe dị na-apụta n'ọnụ maka disi ogbe dị na a na-enye edaobi ma maka na ibere na nke ọzọ kwukiri atụọra gị ego tụsịara gị ego wee gbaa ọsọ gbuo ndị mmadụ wayo iji gbara ndị chenji akpa bụ onye ozi onye ọrụ ọjọbọ ịmakwana di ya bịa kwuo n'ọzọ ọjọbọ ka ọ na-alụ na ọ na-aplan kwu wito ijele na ọ na-akpọ gị agadi achawo o nwere nke na-ebe ahụ dere afa ya ijele ọsọ obi ọnịcha na ọ na-ere mosquito coil nke ahụ si na na efu ọkụ ijereje dị na nwoke ọzọ ọkụkọ ga-anya ịtụ asị na ọ dịghị ikuru gị ihe nwoke mmadụ pụta na nke odogwu kiwe onweghị okwu fọọ maka gụ anụ ọhịa dịka gụ dị na mmadụ ezi ije na nke odogwu kiwi tupu dị gị asị atụ ọrụ gị ego dịma bịa dịbọ nkụwa onwe nke dịma na-ekwu fọhụ maka isi hapụ bi rent arịgo na ụmụ ya ebe ọzọ still you cannot stay there iri na-akwụgharị na-epiogharị. Why didn't you tell that man to convince him kunu tika aka na-egwu ndị mmadụ wayo using other content creators as case study? N'anya biko gbaanụ m daredi gbaanụ m eskim rekọdụ a na-etie mmọnwụ echi akwụsịrị afọ ebe na telachi gabi a na-enye I go give am view. A view. I watch a view. We get a view to she. For the wrong reason, always lying. The same habiku yes in Abadana Puriede. Just a liar and a cloud chaser. Madam, rest. You know go trend. Rest. You are not only the victim of life. Call batana phone. So, imakwana di egwu wee pụta n'ama di wee si na enye ya that visibility o tego ya more than Ombia, so ignore her. Only ya more than Ombia. Imakwana di na ọ na-eje plan with oje plan with nwunye nwanne ya nwoke o plan ha ati okwu ihe ewe ya ndị social media ego awepụta wee atụalụ ha ego atụchazialụ ha ego o nwere mgbe nwanne ya nwoke kụkpọ ọnya anya ọpụta si na ọ dị ekwonya ya wee tụalụ ego na nke odogwukiwi mana ego atụkọtalụ nwunye na ego atụkọta nwunye nwanne ya nwoke na social media na black app a ihe na-eselụ ha ihe na-eselụ onye na nwunye nwanne ya nwoke bifo nwanne ya nwoke wee kụọ onye ihe ọpụta si na ọ dị na Richfield bụ ihe ka onye datin na-eme vidio na-ebe akwa si na Richfield na ọ dị egwu ihe wee pụta na-agakwachi na-aga ya wee si na since ama ọbịa kwuo datin na the thing damage karị anya na ndị mmadụ na-afụtazi ya as a human being na ọ bịakwa ikwu na ọ na-akwa eti nwaanyị ihe na ọ menye oluzu ọrụ ọ kwesịrị inweta na Abuja na nwee kọntraktị ọ kwesịrị inweta na Abuja na this thing na ha da-afụtazi ya ka mmadụ na ha na-afụtazi ya ka onye na-eti nwaanyị ihe because onye na-eti nwaanyị ihe nwere ọnụ anya echekwata nwụrọ n'ihe ha chọrọ inye because di ewe hotel manager ka die na-alụ so publicity onye ibi ya ije na peji eyi akwụchi ihe ọ na-atụ ọnọkata art ya ka ndị hookup onụwa a na-ebuzi ha akwụsị na junction ha agbawala so only this publicity and do not give it to her. Only the karịa nwa ọ mụtara n'afọ ya sef today the nọọsụ chara sisef mmadụ nye ụlọ osi na be die pụọ
osi na be die pụọ je nọ ebe ahụ that person nye ụlọ ọntụ si na ọ nọ always a divorcee mana ya na di ya ha esekwa okwu o nwere grupu ha ji planụ pati onye nọ na di na planụ pati Lagos ọ na planụ pati na Lagos onye nọ na di ọ pụta ọ na-awọli ndị a and those people amakwa na ọ ka nọ na di mbụ ndị ọ na-eru ulu ka ọnọdụ otu abada si eme kịta otu abada si wee nwechaa grupu kịta na-akụzi nkụzi ọ na-ada practice ọkwa the same thing ka dike na-eme ọlụ ọjọbọ nke kakwa nke abada ọlụ ọjọbọ nke kakwa nke abada malụ ihe ojekonukọta mmadụ kịta ha planụcha ha planụ ịha ya art ha abụghị kamera ndị mmadụ apụta out of pity na kontributu ego ọkwa nke a kontributu ka eji wee kụkpọ ọnya anya ọpụtazịa si n'ọdị ebu ihe kụkpọ ọnya ngwa onye oshi ọwa obere ihe mere na nke odogwu kiwidade ọwa obere ihe mere kwa na onwe ekwu isi na mmadụ onye anyị fụ dịkwa useless as anything onwe ekwu isi ndị mmadụ chiri ya na-ata agbago m na bọs ya ọ bụrụ na iji ite otu ya elote agbagote m na bọs ya finish ọ blọk ọm bụ dis useless woman ị na-afụ onwe ihe m na-akpọfọghị ya n'ọnụ Chika Jane mepee ọnụ na-agwa abada eziokwu Chika. So public toilet ka ihe abịa ka gị na ya exchange we word onye na-enwe isi na mmadụ ka ihe abịa ka gị na ya kwuo okwu gbachie nkịtị because onye isigodie na obu alụsị ka ọ ya ekweta because ọ chọrọ dị trafik achọ onwe ihe ọ na ga-eme kịta anụwa ka ọ dị relevant na app a she will do everything ọ ga-eme everything ka amalụ ya amalụ na app a which is since o ji art ihe niile ọ na art na ọlụ ọjọbọ niile ọ na-alụ onwebeghị nke ọ nweta so ọ ga-abụli a big opportunity kịta gị nwee ịsa ya unu abịa mewe vidio mere gị mere emekwana ya ọchie nkịtị ịchọ ị na-atụpụli okwu ịghọtago chọ na-atụpụli okwu onye ọbụla mana oyibo ọ dị useless ọkwa anyị ncha niile na-eje na nke odogwu kiw we all know ha na onweghị isi anyị ma ya na ọ bụ onye ọlụ ọjọọ ibu nsep abata ka ya mma ihe m na-agwa gị adị m ekwu ya ka ọ bụrụgo okwu ma anọ m ịmakwa ha many hours anyị nọ na nke odogwu dadị ọ gwara onwe ya na anwụ diete ya ka ọ tetọ ya etetọ ibu nwanne ya nwoke pụtakwata ya anya mpi ya pụtakwa mee damage control o mee which is na a sị na ọha nwane na ọnya nwane akụrụ na mpi ya atanwu pim na okwuo pim ịma na oye elizi nri na mpi ya sef amara left and right odie na-asị na ịjụ mpi ya ajụjụ wụ iwesti time yọtago nọ iwesti time ka ọ bụ na mpa ha wụ ọnọdụ ka onye a na-akụ nri ịghọta omeri olidewe so forget ya maka iji ọta we all know her in this app onye ala ka ọwụ ịghọtago onye ala ka ọwụ onye the disability so leave the idiot useless woman sọsọ m ga-efinish godi ọbụziala ịbịa na challenge gị ọntụ gịnị enyekwana ya ma ọ jee na life ya ma ọ bịa na life ka gịnị ya na-agbaghasị okwu onye abụkwa onye ala even that Michelle that girl very stupid that Michelle say no point very stupid. The guy is so foolish. Sapụ ha ahụ ifukwa akpụkpatasị ya n'ahụ skin ya ọ dị neat. Nkịta ala nkiri nke obodo nkịta ala. For what? It's not even mention his name, Mommy Tego. It's only that's not just about table of time. Buy my let's just be telling ourselves the truth here. Sọsọ abada wuye nọzi n'ime bana ahụ. Sọsọ abada nọzewe na bana ahụ. Amụọ m ite ego unu afụghị ijele nọ na the bana. Sọsọ mọmi unu ihe unu pụtazi n'ime ya. Abeg akụkụ n'akụkọ Ratesa Chika onye wụrata afa mmadụ ka afa nkịta dị ya Ratesa Chika gịnị ọ bụ onye na-aza Ratesa Chika ozugbo onye na-amecha ya na nke odogwu ọgbachi ya azụ je chenji ya to Asa Richfield ka anyị wee dịzie confused ka ọ wee confused bụ anyị manipulator ọjọọ idiot nna n'anya ebe ọ bụ na onye achọghị ịga viral m ga-enye viral
ele odizavu ya onye dị nya na-enye mmemme a na-eka mmesi wee mee n'anya ọ bụrụ na m enyere onye a viral ọ ya ebido kịta fesi be m mma akụ ya wan m ga-akpa ya wan na ihe m ga-eme ya na ọ bụrụ na m dọọ ya mma ntinye afa ya n'elu I go only put a picture a ga-eputu picture ya mputu picture ya cover afọ ya niile and mmakpọ ya afa I no go call her name then ka m dogodu n'ihe wan mma ada sọsọ wan nhapụzie ya ndọ ya wan nhapụzie ya ihe o sokwara ya ya ebasi ala mmatụpụrụ ya ọnụ ijere ịnụ onye aya emere gị bido 100 o kwuru ya na bido kịta na Chineke emechagoza ya ekpere nọ ife ọ na-achọ na o nwetago attention gị ịchọ ịdọ nke anọ na bọs ya sị na ọ na-ere mosquito coil a na-akpọ nazi ijele bụ onye ya adọla onye anyị diri dị attention adọkwala onye Adora is ife ọ chọrọ. Leave her, drag the second one. When you started mentioning her name, people like when I got here, I'm a yoga. Look at it, like all on a night. I can never call her name. I can call you. Onye awo akona awugido ga akona iwu ye ji ebega na yo hali ego onye do useless in life nego ni wo je wotere mo ono kpagamaga di wa nego ni ihu look at her face onye obo maazu ai no onye owo ogbo imo no onye adry ni mmiri dry ya na ahụ ọ nagido go ọtọ eworo amụ dry ya mmiri dị na igwe ezigbote oto free akona na agbata ifu imana dia mepere ọnụ ijeri mana dia mepere ọnụ na nke odogwu kiwi si na ife social media na-atọ ya na ife ọbụla onye a ya eme nweta view na ọ ya eme ya ife di ya kwuru enyekwala onye a view onye a na-adị ọ na-ekpe ikpe na nke odogwu ha bịara pịa ya na okwu ama na nke odogwu Hold on, see what happened here. Hold on. The man is not even aware. The man is not even aware. The girl bago na nke odogwu kiwi na-ebe akwa na di na the girl bagoro na nke odogwu kiwi without the knowledge of her husband. Ogunya na her sister-in-law nụrụ ka ọ gbagola ebe a jee gwa odogwu kiwi na ọ dị ebe ihe kụrụ ya ihe kwụọ ya akpụ n'isi. Odogwu kiwi na-ajụzie ha ofa the girl si na since o ji wee nụọ di na onwebe ha ṅụrị na di na-emegbu wee metere ya ebere wee tụọrọ ya ego di wee fu the video wee si kezi ka isi atọ ụdịrị asị ya ọ si dị enye mind na not just for content na ndị ọzọ na-eme ya kpọwagasị afa ndị content creator na-eme the man si mba o because o nwedoro onye chọrọ inye ya ọrụ na Abuja the person wee fu the video si mba o because na ọ ya enye nwu ya ọrụ ya a woman beater na ya enye nwunye that work is not a responsible man. The man gbagotezie na nke odogwu kiwi bewe si na ọmakwa ihe o meru this girl na since o ji know this girl everyday content no nwere ike iji anything mee content no nwere ike na-aga n'ụzọ mee ka onye na-ayị ala ndị mmadụ ruo ha na-akpọ the man na phone afụrụ nwunye gị na Ọnịcha ọ na-agba ala the man ọya ha mụ ihe ọ ya asa ha n'ike agwụgị ya every time akpọgotezie the girl ekwe ha agbagote because ọ maghị ihe ọ ya ekwu emechazie the next day odogwu say you must answer this call emechazie the girl kwete wee je nye mpe phone the guy see that na ihe ọbụla na-ajụgodu mpe na mpe ya side the girl because na ọnya na-enye mpe nni na ogoteduru mpe phone ọfụrụ so ihe ọbụla the man na-ekwu kịta na ọ ya support the girl but nwanne the girl n'afọ gogogo odogwu kiwi jụọ the boy akpọ the man jụọ the man say yes na ihe niile this man na-ekwu bụ eziokwu. The man emetụbeghị ya aka for one day. Now the man bụ a good man. The man love her, yeah? But she don't value her home. She don't value her marriage. That she don't value her home. She don't value her husband. The girl, yes. So the girl, the girl, there's an agbo dogu kiwi. Can you imagine that? This is my wife. I need on a marriage. The man na-agwa odogwu kiwi that na upon na ha na-abọ bi n'ụlọ ka di na nwunye the girl ga-create gasia group in the whole 36 states as the president of single mothers na nyawa bụ single mother na di ya ebio meanwhile na ha na-abọ bikwa ka na-akwụ ọkụ wọtụ ndị ahụ amahụ
o jiri na-akapụgasị aha ego na-anaghị ma ego registration ma ego pati ma nke even self na plan party na Lagos die no ka die na se ke ko yen si we no na di na eje party ndị single mother na Lagos osi east ojewe party ndị single mother na Lagos e oji ankolu party ndị single mother wulu president of ma ihe nọ na di ị na-awowu ndị mmadụ a na-contribute ego na group ịmala ihe abada na-eme ọ abada promat ọ even pro ama m ka abada ka ya mma se you know that contribute ego do you know that to make it look real o jere ntita one room ama m ndị tụkọtara ego ndị otu single mother abada na-esteji mmadụ esteji mmadụ onye anwa atị ya na onwe ofu ihe na-eme ya ndị black app atọọli ego emechazie ihe dị n'ego esewelu ha abada omenugo nke anwa ọ nji gwa gị na onye abada ka onye nke mma abada ahụ akpọta ndị mmadụ eme ihe ụmụ ihe GoFundMe ma ọ ka enyela onwe ndị mmadụ aka ma nọọ ọlụ ka ha seti ọlụ ka ya na onye seti emechazi akwata eke onwekwu ihe na-ekwu onye anwa anaghị ekwe n'iti mana ha ya afọ ọji ya aja ya ọfụma bulie pụta ndị mmadụ atụọlụ ha ego na ha ọ nke ha tụtara nwunye nwanne nwoke ka eji ọkpọ ji wee dawa n'anya bikos ha tụtachazi dị ego okwezi enyezi dị woman ịghọtago ọkpọ wee dawazie n'elu ọkpa ndazi n'elu ka ọ sizi na ọdị ebu ihe kụlia ihe buzerie pụta ka ọ wee nweta trafik na nke odogwu ditin wee damejizie karịa dị ebe anyị na di wee hotel maneja ka ọ na-alụ so nwezi ekwe nye ọlụ onye promis nye ọlụ na Abuja anaghị ekwe comply wee sị na onye na-eti nwaanyị ya maneji nwe hotel ya. Mute yourself. Chukwu na-ayọ gị too ya mere njisi gị agbagosila bọọsụ ọwụna bikos onwe ebe gị na onye a kwesịrị isi dị nwee connection biko this girl na-achọ view ọ pụtago jụọ ya kwuo ibi nkịta na anyị nọ na watch video o kwuru ya na life ya ọ sị na ihe ọ na-achọ ka Chineke mechara mee ọnya nwezi view nke a ọ bịa na-afụ 90 80 isi wee gbuo ya biko ma o kweghị ogogo odide ọ pụtagodi ụwa ga-afa kpọọ gị ma ime ife ya eme itrete ya jee mee ya arrest don't use video and reply her eji m Chukwu na-ayọ gị ya ọ kpọọ gị ndị video ọbụla o mere ha ndị agị ọ ga-afa kwuo okwu don't reply were tretie ya ọ sị na obi ya mama ọsọ obi ọnịcha ka ma mebe ọsọ obi ebi ije pikie ya ọp mee ya arrest anwakwala mgbe mere onye a bido ijere too anyị ji Chineke biko emekwanarị ya bido this girl enweghị ihe ọwa ọtụrụ onye di ya pụtara na soshal midia na nke odogwu kiwi finishie ya the girl woles anwakwala anwa gị reply ya I nọ awa na live stream odogwu di ya finishichara ya nwanne ya nwoke abata na the life finishie ọ gwụla naanị di mpa ya bụ onye ajụrụ ihe mpa ya na-asọpọtụ nwa ya nwanne ya nwoke na di ya pụtara rubbish the girl were very useless fool very useless fool the girl dị very useless so biko agala ka ị ga mewere ya vidio ọwọtụ dị gị ya atọ ọles because ọ na-achọ trafik isi gị na onwebeghị ọ na-atịbe ọ atịgo onye ala ọ gara viral ọ atị onye ebu na hukọp ọpụta gbawara na bọstọp vidio ya ka nọ na peji odogwu kiwi ebe di ya bịara ka nọ na peji odogwu kiwi ị gaa na peji odogwu kiwi saachị anyị ị ga-afụ ya die ọ ka nọ dị odogwu kiwi posturu ya the girl wole ị gaa na peji odogwu kiwi chọọ ya ị ga-afụ ya ọnọdụ ya eposturu ya the girl woles just Mambeli ebido, but that lady no pay Jemma boy abata Mambeli ebido. Yes. So ya dị disappointed maka ọ ya na-ene anya ka ịmado vidio ya ọfụzie na onye ọzọ ịghọtara anwa at all biko onye nsị ka ọ bụ onye ara
ijere ọdịgokwa disappointed lekwa iru ya ọfụgo ịba na ọ na-watch this life ọnụgo kịta na a na-ayọ gị a reply kwere ihe ihu ya echenjigo iwe abịago ya maka ife ọ na-achọ iwe abịago ya na n'iru ya ọ na-achọkwa ibu ọrịa a sị gị na ọya ọ na-achọ achọ akwa onye ọbụla na-ebe a na-agwa ya ọnwụ onye enweghị ife eji eme onye enweghị onye ọwụ onye erughọ gị onye ya reply onye akịta amachi reply maybe swanky ha or foreign not these people onwe ebe ọ gbasara gị na onye efeka nna ijere iwu big host o hapụ onye erughọ gị ka ị bịa kpoo ya followers kpoo ya views for what ọ kwụrụ gị ego ole ka ihe ji onye eme onye anyị gbanya aka na free of charge ihe ọ gbachagoro deny ya ụmụ ya ịchọ ka ije dashia ya for free no try ya ma go vex for you let's let somebody useless girl onye na-enwere isi na mmadụ but that girl that one wey dey bear in jail wey dey her page I don screenshot that girl video picture and the album screen record of ebe ha nọ na-ekwu maka m na-ebuli m abego meji m dela for ọgbanye screen record save onye then click on page of that njele then nene ofu picture so edebegoro ya mma adọ aka nke ihe mma adọ nke aha ya dị mma mmadụ ya kpọm nya ihe mma adọ ya dị mma m na-enye visibility gbọgbọgbọ nke visibility ijele gallant baby bịa na nke Sham gallant baby bịa na nke Sham na-asịzi that na n'ọbụzikwa maka ego ka ejikwa chajikwa madam ya to court. yeah. There's a lot of petitions against her. So anyị amakwudo nke na-awa ọkụ kịta. So ọ bịa kịta na-ebe akwa na the life nke Sham. I saw her comments na ọbụzikwa maka ego ka eji chajikwa ya to court. Ọ karịa mma, next time you know how to say sorry. You bring down yourself from your high horse because o say na only you go dey for court. Mụnwa nọbe nkịta na-enwere onwe m obi aṅụrị na you go answer your warrants. Asịzikwa na ọbụzikwa maka ego ka eji charge ya to court. That is the latest update now. This black diamond achọrọ m ime ya appreciate onye awụ mmadụ after ịgbatụrụ na ya na your comment section o wee gbago na the boss wee download chebe aka isi nọzi wee jụọ that Sham oli o wee gwa ya this black diamond wee gwa ya the thing gwa ya si ya na ụhọ ka esi eme ife na ọ ga na-aka amụ na ọ na-ene ka o si mee isi wee jụọ ya oyi ndị nọ na comment section ndị otu abada wee na-ahụ ha afụfụ ha na-efinishi ya abada is not a bully nkewa o wee kwucha ya ọ na-ekwu nwekwa another one pretty gbagokwara n'ukwuo nke ya kwucha people are just na oge azịzị gaghị na-asị na onye ọbụla dị entitled to opinion na ha kwekwara nwa court anybody na ihe o kwuru na ọ na-eke o si kọwaa ya this girl really tried. I just saw her comment now. Nne daanụ o Ijele, okay, mana people na-echefu that Abada kpọrọ ndị Nigerian police kidnappers. That's another case against her when they went ime arrest. She refused arrest and called them kidnappers. N'ihe a na bandits na-eme now, Nigerian police abịa na-agwa gị na come out, you are under arrest. Nigerian police na-akpọ ha, na-eme call. She did not just call them kidnappers, or na-eme call, na-agwa people na play with or kidnappers. Bịa n'ụlọ ya. That's a very strong case again against her. Wonder Ama, they all focus on Abada Jiogo, akpọrọ Abada bully, a na-ebuli Abada. That's not the case. And then that need any way, when we gara there, no Abada statement or anything against Abada. They are all saying this in online. Can we get again? Oh, Abada put out tomorrow so they can get favor from Abada. Oh yeah, we hand down. That's what they are doing. Calling those police kidnappers. This time around, kita na do all level. It's a very big offense because you cannot come out and lynch them. Jungle justice. It's not a big offense be that. Ha no ya na focus on ebuli Abada. They will bully. But Abada bully Nigerian police too by calling them kidnappers. Now we can add some toppings to our dish, like this. Efunani ano onye buto na anya esi ọnụ. Girl na-ekwu na life ya kịta. Ọ sị na ọ ya eje kpụọ isi ya.
so that ka enwe ike na-enotisi ya ọfụma ka ama na ọ dị serious ịpụta na saga now ọ na-idiri ife a ijele nwaanyị ọma too followers gị gwago gwakwa maka na ịlaikiri gị gee anyị ntị on no account ka ị ya reply this girl ọsọgodi ọ pụta ka ọ ga-agadi nwaanyị onye ala ijele onye eruo kwifu otu mana comment section onye ọbụla na-etestify to this girl onye enweghị onye ọwụ ya nkirika akwa a reply kwala this girl ọ na-achọ that attention from you a try kwala ka ị na-reply everybody ọhụụ ma nwa eke na ebe ọ bụ na mmadụ ole na ole agbago ya agbago ọrụ disen nsogbu adịrị ebe a bọtị ndị ahụ na-adịzọ na peji ya ka a na-akpọ ijele enwego m piche a nwerekwa ya ọzọ na ka a na-akpọ ijele a nwerekwa ya ọzọ mma adọpụta panti oge tegi ife anyị na-ekwu ebe oche njigote ịkpọga afa ịma na ọ chọrọ that your attention ịma na ọ na-awa ọchị anyị ọnụ ka anyị na-ayọ gị agbakwala ya na onye enweghị onye ọwụ ọ na-akọzi ugbu a na n'otu a na ọwụ na ha na-asọpọtụ na ihe were nye iwe na ọwụ na Chinemere Mri chiri tu abada bifo ọ bụrụ ya bịawa soshal midia ọ na-ekwuzi maka gị so nne lepụ ndị a anya hapụ ha. Isadora, if Chinemelu cannot reach out to Abada, why didn't Abada reach out to Chinemelu? How will she reach out to Abada? Abada blocked her everywhere. That was why they came to social media. Baby, I'm getting my people. I'm along the meaning of saga. You know, I'm saga. You won't wait case about saga. You was saga here. In the Junior, you need to about saga. Excuse me, I don't know how to do it. You got your one leg, more one leg, more woman leg. Again, Ghana, we did on a page. One day, why they are. Then they ban about one day, why I call the Gaban news. Then one day, why I call look at it. Then if one day, then go one day, no one day, but now, how will they get away master? Then one day, why I call the about Kunisi, then how get you on it. Then I look at Rouse, then they call you, and Jamal Kunisi, then he for you. Then onye na agba three pass ko yi onye ma otu nwoke adult ọ bụ eke si agbakwa saga nne anya saga abụkwa na iwu na onye a ka ị ga-agba saga e nwere ike ịgba onye ahụ ya ewute mana ị gapụta mmụọ ma ọ mpe ma ọ ụmụnne nwa mụrụ ụmụ n'afọ pịa ya saga isi ajụọ ya oyi saga na-abịa n'ụdị n'ụdị. I will get this get I'm gonna pay Jessica. I have from here. I don't show picture where every booty hand here na war. And then me your car viral. Up to our wire. On Bruzie, I make you Bruzie. Saga Kainaba. Hello, here in a Bible saga. If you name if you Namburu. I will never pay you the Bruzie. Bruzie hand here, Jencha. I'm a couple of nobody. Opposed to Jim, post with you. Yeah, because I don't know big guitar. And will tell me a video go post on them. Why? I'm gonna say, how come? I'm gonna say, how come? Hey, how come? You know, in general, in the AI. You did Ghana the girl. Can you say before put in a private? I told me about you say Ghana on the page. Come on, even so. Let's say we go this one now. I don't save them. I'm just watching up my. I want to watch like a BC. Look at your apple. Unike, oh, then you're not wearing it. If you're not wearing it, oh, you're not wearing it. I'm not a tangible way. I don't wear a me, Bruno. Mburu, your kaya. Look at a shower belly. Or the couple where we do a shower belly. Look at Apunike, all wear the year. Look at my best. I don't get when you. I got on where. Ịchọ mmụọ eburu n'elu ịgba nwa ya bụrụ ọnụ ya buru ibu ikpu na-ebu ibu ndị n'ọnụ ya ikpu onye ya na-asa asa m onye ikpu onye afụrụ afụ ikpu ka mba akwụna ikpu ajọ ome nwa ya bụrụ na-ekpu okpu nwaanyị gbagidoro ashawa ike gwe ya nwaanyị na-ekpu okpu nwaanyị gbagidoro ashawa ike ashawa gwe ya tipikal oto ashawa ọkụ ashawa nke ike ngwara elu nwe ya n'ihe ọ mụrụ sekụla ife ihe ọ mụrụ na elu management gasị isi nwa dị isi ka ife oke tachasịrị ka m sịrị golo pikchọ biko onye ihe ụlọakọ ka m na-arụ golo pikchọ anyị na-echekwa ya ese ebugo mpe ọsafa ebe ijele ọsị na olu ijigo kpuru oturu n'ọnụ afa mba ya ọnụ ọzọ nke a gịnị ka ọ na-eme ebe a
ọmụọ nọ ife ọkụ ọ bụrụ ya chedu ọ nwere ka esi agbasa gị ahịa ma nwe sakateria na ịpịa asa gị gote na ọ na-eme ịgba mmadụ saga mmagoro ịmasị nso ọ nọ laif o nwebeghị enyere ya ofulot onye ewu onye ọwụ ọkpọnụ ihe ọ na-ekwu na asaịdị ọkwa ife play wilu mere unu na gift n'abalị ka ọ n'ọnụ otu adanne dị ibe akọ dị nke a na-akpọ ijele nke ọwa adanne dị ka onye ala adanne dị ka onye pụrụ ala ọfụ nwaanyị tipu na chen alapụrụ ọfụ adanne ka ọmụ ebe ya ọ dị ndị a ka anyị na-agba nsaga ka nchọtụ dekwu ya ka ọ na-ayịkwa ala ka nne edelekwu ya ka ọ na-ayị ala nene ihe okpu n'anya nkịta nweta onye a nkịta nweta ya dị ife okpu n'anya ọ bụgoro onye isi ọdụ ọdụkwara ike onye kpụrụ isi anya eke ọ bụgoro onye kpụrụ isi anya eke a na-adọkpụ n'aka ọ ga-agbagbukwa ego ọ dị na alụ brikle ya ife o dị brikle ka ọ na-alụ egbuo m ya taa ibi wetara m ọnụ egwu ahụ atọ ijukwala ese ka ndị chọọ mmụọ ya maọbụ mpe ogologo m ya na nwa ya chere mbe mgbaba esa ga mmaki ya egbe esa ga onye ewute dị pịa nwa ya nwaanyị lụkata ihe ọmụ nye n'anya just watch negodo anya nwa ọrụ eriju ahụ nwa ọrụ ka nwa nwere ara nwatakịrị ọdụkọ ya nweta anya ọkụ ka esi agbasa ga chakwa n'ihu ọrụ ịma ọ nọbụ nkịta na-akpọ m agadi nwaanyị ọkwa ka m na-esi bedde patima etikwa m eti nke ụnụ pụtara abịa ijere life come out and see me pụtakwa life na agụ paras pụta life ka ịfụkwa ijere ọkwa too much of dragon ịna-afụ ndụ ka ụtata ịfụrụ isi m ana m akpụ ya akpụ nwebụrụ m chance ịfụ nkwụ anya m ka ị na-afụ ya so pụtakwa life ka ịfụ m ana m adra agwa onye a nwe ihe achọghị m ịma mma dịka onye a na-adara gị mma dịka onye ara na-adara gị afọ ji amụ n'elu nwa akịta ọ dịka onye nwere ara o nyere nwa ya ara ọrụ achọghị ekwere nye nwa ya ara ka m screenshot ka nchebu ya ọkwọchi ịgbasaga ọ ya agbasaga gbajuo ya afọ ọkwọchi ịgbasaga ya kwadokwa I don't know how saga goes should I appear direct anyị agaghị gị direct no go slightly direct biko ọ dị ebi ya ọ dị ebi ya ọnụ na ọ ya bụ anyị ama the person akwụzụrụ gara nke na nke odogwu je oke mba abụọ nyanwa ka m fụgodi ọzọ eche m na the other person ka iji ewote na mba dee ya ebe a ọ dị ebi ya ọbụ ọnyanwa ọbụ ọha nwa guys ijele ka m na-ekwu ya ọ ijele ka ị na-ekwu maka ya ijele ahụ ama m onye bụ dị ije nga nwere screenshot gomia ọ dị ebi ya ahụ mma adọwa ya ọhụ ọkọbara ịgbasaga adọ screenshot ahụ ya bịa ka ọ yiba ala mma eme ya alụ ochọrọ m pakịta mụ na agbasaga mma picture ochọrọ mma mma picture ọ bụ ike mma picture no go penam ọ nke die ka mma ama ife ya na nwa ya na ka a na-ala duka beje dị n'ala mana ka beji edi ị na-abịa na tiktok agbasaga aka ọnụ meanwhile you are nobody a na-emere alụ I go disgrace you bịa ka ịkọwakwa ọnụ mmanya ka m na-achọ ka mma na m na-ebutegozi n'ụmụ mmanya ka o wee kaa ya aka ọmụka ọ na-ewetara ọnụ na-ekwezie agadi nwoke n'elu ihe ọ na-ala papa n'uru odu nwaanyị ike ụwa gwụrụ ọ na-ewetara ọnụ ọ dị na ya ngwe agadi nwoke ebe ya ngwe nta n'elu di ya anyị imaji iwetegara m ọnụ a na-eme gị alụ never see anything bịa gbabasaga ewego m pikchọ nchọrọ ka m wuru ya gbabasaga mma dọwa ya ọnụ mma adọwa ya agba ha kpa akwa ama afọ ebe ahụ enwe problem
Akọma na ọ ma ile onwe ya. ewute m na emere m mistake esiri rekọdụra nga oke dati ijele na-akpọ gị afa ọ kọrọ gị ọnụ o ọ sị na ịmụrụ nwa n'aka dị na nka nya o kwuru okwu ifere ewutezi nkịta na-agba m that screenshot esiri rekọdụ ya Unu gara igbe na unu gara igbe unu gara onwe ejego onye m ya onwe eji elu ka onye m ya ịma nna like ejide evidence wee dọọ mmadụ ihe mma adọ dis girl kịta na di ya ya dị mma ihe mma adọ ya na di ya ọ ga-adị mma onwe ọkara onye eji elu ya ya eme ya ọ bụrụ na ije nye gị my number you give it to me I'm not joking. Akpọọ m the screen record. You have it. Piece for piece. Onye asara I have it. You put on iji. Ijikwu ya. Ị na-eme you have it. Ijikwu ya. Onwe jie. Onwe si yes. Onwe jie. Ijele. Konyo. Ijele. Ịma emere. Anọ m there finish that Michelle. The Sean iji the record. Na-agbaala resin na ọja na-agbaala onwekwu netwọk resin na-enwekwu netwọk ọmụgara n'ime ahịa Live nke ahụ sef, m na-ahụ iwe na-ewekachi m ma ihe ndị mmadụ megado nga ahụ sef. Mmadụ ele ihe emeghere nga ahụ ugbu a. enwe nwa mmanụ pụtarasị ya enwe nwa mmanụ pụtarasị ya asịa na-eji eme ka very dark man na very dark man ewetara ya case na ọ na-aga through the case from here from the opposite side, you understand? Then before take action na come more down go round check the case first before take action. The person saying yes not gonna go, the sham saying yes not gonna go take care, don't go check the case. No, he on a place no operation so it was like I don't understand it to this that boy don't Igbo that boy needs say by their ovolo. That boy needs Igbo now I think well. Okogana from morning till night no solution. No solution. Another so Emo na that guy na-aṅụ ọ na-aṅụ ife ọ na-aṅụ gbana ọ na-aṅụ ife pịa ọ na-aṅụ gbana na ndị mmadụ na-atụ asị this lady na ijere save video ya ọ sị na ego eji wee ji maka ya kpọchie abada na ego ọ na-eji atụ mosquito coil na China biko onye ọdịkere na-atụ afịa na onye ọdịkere ọ gbara ọzọ agbapụgo from that place. mmadụ nwere comment section O nwere ike nyere ya signal. wee gwa ya Ọ sị na m mụrụ nwa na nka ana m amụ nwa na nka na-ada nne m onye awa ada nne m onye atọ mmadụ ịtọ ọ tọrọ onye atọ nke nwoke tọ m onye a na-atọrọ mmadụ wee tọ m onye a na-awa ana m amụ nwa na nka ọ dị na-apa ndị ọhụrụ na adịrị adị na-asụkọta m ebe a onye a na-atọrọ mmadụ wee tọ m de ya ebe a gaa na my page scroll down ya afọ ebe m na-ese picture celebrate ebube m onye a epụrụ m na-ese picha tọrọ mmadụ wee tọ ana m amụ nwa na nka ị ma na mmadụ na-aba akịta nọ n'efu ịfụ ha na-abụ ihe si ya sị na mmụ tọrọ ha na-abụ n'ụlọ ụtọ ịfụ ha na-abụ na ị ga-asụ na mmụtọ ha na de ya ebe Ijele ya hapụ ya ọhụ ka ha kọrọtụkwa ọnụ. mewugo anyị ka m wepụ ebe ita ka efu ya o tinye ofe ite ebe a ọ ka efuru ya onye a na-atọ mmadụ ya tọ m yes ọ tọ mmadụ tọ m ọ hapụ ha ma onye ọ ebigo asa eligwe ịma na a na-achọ ọnụ mma ị na-akọ mmadụ ibụsọkwara ya ibụsọkwara onye a na-akọ nekwa ya ebe a ọ tọrọ nke nwoke wee tọ m ọda nne m anyị na-abụ n'ụtọ ya ana m amụ nwa na ọmụma eji ụtọ ya ebe ala na-ada nne m ebe a na-ada nne m nke suga na akpụkpọ okpuru ada nne m nye nwatọrọ nke nwoke na-ụtọ m mana mụ na ndị akwụrụ ise na mma ụtọrọ ha because aga m bụrụ jin my dad
ịkpa ahụ na mama mụrụ nwa mama lụrụ di more than 16 years. More than 16 years. And the mama was small. So, ma nke a naanị ebe a na nwunye odogwu ji ya nne mụ na ga bụrụ ọgbọ ịtọrọ m atọ ịga anyị ama m ndị ntọrọ pụtakwu na-ekwu okwu si ala m tọrọ ha anybody ọbụla m tọrọ pụta na-ekwu okwu asị m ya yes atọrọ m gị mana ọ bụrụ person like you dry na mmiri onye akpọrọ nkụ na nene onye akpọrọ ụmụazị na onye abụrụ ụmụazị na mana ọkwa anyị na-ekwu okwu eji nya ama na kpọkịrịkpa elugota 30 years ama m na olugota 30 years mana anyị na-eri ihe na-akpọ ya ebe moto 20 years anyị ama otu olugota na ebe kpọkịrịkpa ọlụ 30 years onye ọgwụwe 30 years n'anya onye ebe ọ na-achị 45 years 45 years yes it's not 50 onye elube 50 okay anyị na-echekwa na kpọkịrịkpọ the 25 years. I want to come on after 30 years. Yeah, more. No, I'm not 30 years. Okay, that yesterday, I'm no money. Yeah, you know, I'm not going to oh, yeah, I would she 140 years. I have one that can she won't. How long is that? I'm thinking about to go. My brain has a dilemma. In our most like that, yeah, I can't get a private. What's the not a content creator? Put that account on private. I'm a wet Jim Mano. Let's take it out. I'm a Jim. I just so shocking about audience. Yeah, Lurali. Very useless people. I said I'm Jack tomorrow. Na m tiri akaụntụ mgbe anyị abịanyere m ọkwa akanta ka eji gbalụ mmadụ 500,000 ewere enye onye ahụ ọkwa ise na akanta ka eji gbalụ mmadụ 180,000 ewere enye ọkwa akanta ka eji agba ndị mmadụ ego onye niile ego agbara ihe ego onye arụ adịghị ọbịakwuo na arụ adịghị ya awudesmori and giva o ruo na nke ma nwụrụ arụ mgbe mụ bụ ịtara ụlọ afọ ọnwụ gbukwe ha ngwa na ife ọ na-ekwu gee ntị. Kai, if she not post me, I go drag her by myself. She must post me. You see, on a mentor must post me, oh. Eh? She must post me. Akwụkwọ ifugo ya na-agwa gị mmadụ gwara na soshal midia na inweghị efe akwa ndị si ebe a ihe posti ọtụ na ihe posti ya ijele na ihe na-ekwu ka nje wolu die am ga wolu mba biko una agbaza m na-epost ka nje wolu die let me go and take a husband ma ọ bụ nwa ana go post am na-epost nwa ka m na-epost ka m je chọọ nwa nna na na-ekwu ịma akụkọ m ụlọ ya agba I know how this thing work ọ bụrụ na njụ na anaghị epost ekịta ala ọ ya adị mmiri dị ka m post anya ejiri ajụkwa ya anụ ntị ọ sị na onye ọbụla biggest host posturu reposturu na-emekigo ya ijere hapụ onye a gekwa na anyị ntị hapụ onye a ọyanwa na nwa nke na-ajụ alụ Why are you stressing yourself? Ijere hụkwara imi nna mere chimpanzee o nwere ka esi agbasa ga am I not poster but m na-eburu mpe ma ọ nwee ọ ya ebegide akwa mpe ma ọ nwee mbuje ọ ya ebegide akwa na mbuje mpe ma ọ bụ nwee ọ ya ebegide akwa ike akwa agwụ ya Lord, you truly make us proud yesterday. Nene mo you wijere na asụ na mmadụ na ijere ejele ezigbo akwụkwọ ọkwa na-afụ mmadụ na soshal midia na-ene na onye ijele hapụ onye a Jesus Christ ọkụ ya Jesus Christ ọ ga-akwa nwa ha na ya nọ oyiri mba ijele ọwụ nwa ya lehe dịrị ya ọ dịka ha vidio mmadụ ya ripostuzie ya postuo ya nna ya bụ nwa na-enye ihu ya anya na ha ka ị na-akụ ya nwa ya
ha na-eme content ya content nke awụ nwa ya lee ha o dere ya n'elu Are you forcing her to post you? She must. You know that anybody that has problem with her, she will post that person. Let her post me. Ima ọ na-awale ya nkọ na ọ na-awale ya nkọ eposikwa ya na ya ebido ebewe aka ọ na-awale ya nkọ na Olites ịma na ijere na-ege go dogwa ijere ihe post gwara nwa ị na-aghọta nwa na-achọ onye ọbụla ma nwa mana Instagram this girl na-achọ ije viral by all means ọmụma chọrọ ijere okwu immediately ọ fụrụ na ijere nọ na-aba mba gbatuo na life that shine ihe o mere ya ụba life nke ya na-amonitozi ijere na-awọchi ya onye wee na-agụ the Lord has done it ọ fụrụ picha ijere gosiri nkịta obido gbawa egwu o nwere ihe ndị a na-eme ha chọọ attention ga mara ma kpọọ agha aba ọkwa nwere one guy one na-adrag o nwere one boy na-adrag igoho that boy ọnụ that boy mee nke izi mee nke ịbọ mee nke ịpụ igohe ọnụ ọ na-akpụo ụdị ya gbachi nkịtị na ọ bụrụ ihe niile ka ihe ekwu okwu na mana ijire chọgodi post ya ọkpọda small boy ijire chọgodi post ọ na-eti ya ha the person I go post this girl, but I'm not going to put her. Small boy. Only test. Small boy. small boy drag ya ọ drag ijere drag ya mụnwa mana ijere egheghị ọnụ and mụnwa eghe okwu ọnụ nna ọkwụsị post ya ọmụtazi omebido ọtag ya m omebido ọtag ya ma adama eghe dị ọnụ zọ ọtag kata m ike gwu ya ọ na-akpuo ọma niile ka ihe eghe n'ọnụ na ịma na ụmụazị ka m wolu mmanya na ebe ozi mgbe post ka m wolu mmanya dịka ka mama na mmanya ahụ nke ha na di ya nọ teke ya ka ewute mmanya na di ya nọ mba yawa ka ha na di ya nọ ha nọdụrụ ọdụ n'oche the girl ka onye na-enwere osisi m nweghị ifere dube m hello ka nchefu ka mmeri mmechi a na-etinye gị ka nchefu ka mmeri I go put am now mme gịnị jen eyenu nke otu ọ na-anọ m laịfụ kpọrọ m na anọ m laịfụ ịma na okay nya ihe eme okay I will not post her but I will post the husband biko jee na nke odogwu jee ka ị ga wetara m obido ahụ die post n'ebe ahụ ya na di ya anaghị anụzi ha se gị na-aghọta di ọ na-anụzi a single mother onye enweghị isi jele hapụ onye a jere ya anaghị anụzi ịma na ife ọ na-eme kịta ka nke a na-akpọ nke a na-ere ọkịrị ka a na-akpọ di ịma na ife abụọ mere gị na-ayọ ka ipostu mana ijile enwere ahụ handsdal wụ na ịma stori ya onye enweghị onye ọwụ ịfụta ebe mmadụ pụtara na-ayọga ayọ tip iche ya na ịgba ya saga hapụ onye a baby let me tell you something efe ihe ịfụwa na-eme ebe a nne ga ngwa ụlọ just that na I will not disobey you people let me tell you ihe ọ na-eme camouflage ịma why ọ na-eme ka nhapụ ịgba ya saga make I tell you ihe ọ na-eme ebu ka nhapụ ịgba ya saga yes oge zidi na-eme gbam opostu gbam ka m postụrụ zidi ka ihe mere obebe akwa kpọwa sọmbọdị gbemesịa gbam ka m bụta onye bụ ijele ihe kwa jere gel ahụ nke ọzọ ahụ mmadụ gwara gị ihe gbasara ya kama nke m na-ekwu nke ọ sụlụrụ old man di gị megidere gị vidio ọmanya ha na ụmụnne ya
Cause Oduman isi a ga-agụpụtara gị n'ịbata life. Onye nke a Mkpọ na ọ lakpuo ole. sị m na ọ hụrụ na ọ na-ayị ala na ala na-ayị ya abụọ m ya ala dị gel agba ọsọ blọkụ ọma akaụntụ ọ bụrụ na onye a na-ayị ala onye ahụ ebe m na ọ ga-agbụ I swear to God onye abụ ebe m nọ na onye a na-ayị ala ahụ maka ebe m nọ a na-epostu onye a chọọ uru m na-epostu nwaanyị bụ ji atụ n'obodo nwa ebe ya nwa ahụ ihe nwa dị ka onye bụ sikụl sel dị nwa yiri ya ọ bụ nke bụ unu megara ya unu tụgo ụjọ gụnụ ka hapụ ịga viral which viral ka ọ na-aga ihe o ji eme ihe a kịta Chineke agbatagoro ihe bịrọdazan from me narị ife o ji idea ọ chọrọ ka m postuo ya let me dey tell you you know make I post am ụbọchị anyị eme datị ka nhapụ ipostu ya ụbọchị anyị eme ya ka nhapụ ipostu ya ọ bụ ihe ọ na-eme ụbọchị anyị eme ya ka o mee ka nhapụ ipostu ka ndebe ahụ na ka ndebezi ahụ n'ọnụ na ọ chọọ view we give am view ọ bụ na ọ chọọ view anyị nye view ebe ahụ ala ya kwụsịrị ka nke m bidoro ọ sị na ọ bụ onye ala ebe ala ya kwụsịrị ebe a ka nke m bidoro ya ebe a ka my own bidoro ebe ahụ a na-ekwusịrị ka nke m bidoro iget ndụọ ya ọ ka ya esi tọnụ ya alụlụ ọkwọsị ịga viral ọdọ ma ọ ga viral let me tell you ime vidio ijele taa mee ya echi mee ọ ga viral taa ga viral echi nwanne echi ọya gazi ọzọ mana nke ọbụla mme na-aga viral video can only go viral once o merụ vidio ga viral once ọ ga viral two other one ndọwazie mma abịala efu etu a were vidio ya na husband di ya ebe di erekwu na ọ ga-arụzi m ga-eji na ọnwa ọkọ m enweta view how many they watch am now 57 is watching her biko ka onye ụdị onye a na-ekwudo okwu ka onye dị ya ka onye ụdịdị ka onye a na-ekwu okwu ya na nwanne ji nwere ifukpe okporoko ọ na-asọcha oyi ka egbe onye a na di esere okwu ọ dị ka onye ada awụwa ahụ ọ dị ka onye ada awụwa ahụ onye na-enweta 38 onye dị 38 years onye a na-achụpụ ihe chọrọ onye awụ maazị ndị wọchị gị ya na 38 wọchị gị ya na imagine 38 m ga-afọtụ onye jọzat na achọghị m ka ndị gbara m okwu ka ọ pụrụ na m disrespectịrị ha mana nke a na-akpọ ijere m etinye mmọnwụ ezi ndị eji mmelu view 200 300 kịta ọka na-enwetakwa view kịta obegazi akwa sibutu vidio ọkwa mmadụ ka onye akpọ m yewazie m akwụdo m ime ya arụ akwụdo m na-ịdọkachacha ya ọhụụ dorie ya ọtụ ya onye epeka na ha onye awụ onye ala mma awụsa ya ala ọfụma wu nke ijele ahụ ọ ya ebe nwa ahụ bikọz ozugbo mmadụ gwara na kọment sekshọn na ị na-esevu pikchọ ya gbatuo na the life immediately ọ pụọ nke a ka ọ ya ka epe na onye anọghọ na di ime ụmụ ya gbasa gara ọkọkọrọ m ọnụ eji m vidio ebe ha kọchara m ọnụ wee pikchọ m tagịa postuo I dey save evidence agbango na ife evidence of ife mere me asị how come ife evidence ị ga-asị how come anyị na-ekugharị ebugharị evidence fotere ewu mewekwa nke iji ọnụ bụ wee kwuo ebe ịkọga m ọnụ gobe mata wee nọ kọnsa iyi ị na-akọ m ọnụ onye a na-akọ m mụ na ọnwụ ọgbọ ịfụkwana di ebe aka dị nwoke di na-achịsịsị ihe ezi ọsọ di ibu ya mụchara akpụ esefugo m picha ya na di ya 28 hours ka m nyere email m apology m ga-anwa ya na di ya n'elu I have the video ebe ọ na-egbu anyị ga-aga na kọtụ ga dara di ya ọnwụ ga-egbu ya chebe ịwa nkọ m ga-etọ kọnsụsadị a na-etinye mmọnwụ n'elu ihe ọmụ sikụl sel ọmụ sikụla dịgoro nwa ọmụtalụ ha mụcha nwa ha ga-enye nwa ala ụmụazụ lọrọ jiri okwute HIV nkata ihe ọmụ sịrị ama adọ edo mmụọ ya m ga-adị ama nne mme inbox ya wee na enyere ya 12 hours iji mee gị ime apology video postuo for insult o nyere gị today ma ọ wụrụzie na o mee ya na o nwee anything na ọ fụrụ na o nwere
then echezi 12 hours a more reply here then agbaya start di ya dị ka nwa nchi ọnwa onye ọbụla na-apụta agbasa ga like akaụntụ anyị kịta ya awụọ my main page m enwere m 20 something thousand ọnwa onye ọbụla ịma na di gị akakpọ di gị pikchọ gị na ya nọ gị nwa na onwe gị ịdị tata ịpụta were nna onwe gị n'uwe akaụntụ gị anọghị na private ị na-agwa mmadụ saga onye na-enweghị ife o mee gị na ndị mmadụ nọ ha na-achọ okwu nne m I'm a local video but today the message and from now to 12 hours from now to tomorrow morning get that apology for insulting me because I know you insult them for insulting me but if you say you don't go tender an apology for insulting I have the video okay let me play the video where I record rich I want to play no say are they very smart and now go say deal with the person where no road follow us make we teach you road but Jim the video but it was not much like that a video I'm not going to be no okay but I'm saying the little I recorded the little one no recorded I'm saying dialogue here yeah with the little record so I have the voice where she was insulting me Oga Kowa you go explain tire. So with this video now, I'm going to post this video. So I'm here 24 hours to tender an apology for insulting me without no reason. Failure to do so, you won't like the return of jail. I'm going to strike you badly. I'm going to strike you heavily, including you and your husband. 24 hours to do an apology video and tag me for insulting me. I can pray here. Emanena Agba, they no go here. When you are dealing with this person where Sabi pass you. I love evidence. Nothing sweet me pass evidence. Keep evidence. Bam. Away to carry the carry evidence. Away now. The way God dressing the full and question. With you, alongside with you. If you call us today and say you are going to Enugu for protest, for a peaceful protest, to tell the government of Enugu to investigate on this matter, believe me, sure, all of us will watch with you. The reason why people like us cannot that protest for Abada, we will say we'll go to Enugu and protest. If I go free come out to this boy, the guy in a plan about this country. Sham, on a plan to protest. Akwụrụ that guy ụgwọ. Akwụrụ ya ụgwọ. Agwara m onye mgbara ọnụ. Ọ bụ na ha chi ime protest anyị were over our own. If we go free come out, all of us go. If we have that offense, we go all go here. Ijele, ndị a dị frustrated. Ịma na ya na-ekwuzi na court now. Let's see your environment. If you don't like the way I am looking, if you don't like the way I am looking, go and get your hair. Go and use the way your mommy is looking. Oh, now your mommy is looking is okay, Abby. The way your own mama they look like bleached roasted goat. She's looking fine, Abby. Oh, you have her now. Cheka, come with everyone come and money conquer.
Ifria, I capture and well. Jele power. This is too much. Anglican Church. The last floor, by the left, all my flats, the you see the maybe goes on. Each my phone number, I put my phone number here. When they come or when they want the track him. And I want to when I want to send a message. When I want to find this academic boss, you send a message. You're sending to him, I've seen it. Don't like I'm always showing the channel in the evening. You should not follow on social media. You just said, hold on social media. Look at these people. I was also there. I was also on here. Linda, achọrọ m ka ijele reply ya kwefu nke ahụ a na-akpọ ijele ahụ olu ya na-apụta ọ zụrụla market ọ jọsụ were onwe ya na-eti na nsogbu na-agbasa ya You get where they post me. Let me show you. Someone has posted it to and tagged my picture. I just saw it now. Can say we go see here. Somebody attacked again and see my picture. How do you call her? How attack again and I see my picture post. You know this record. Help us today. How post they see my picture. Oh yeah, me. After me save it, I'm going to you. You know, when you tell people say, life will be like that. They know the year now. I did my day, and then find me trouble. So I'm going to post this video where in fact, I need them issue a warning. Men post here, maybe ordinary voice note send them. I'm here 24 hours to tender an apology for insulting me, for coming for me, for insulting me for no reason. 24 hours, then apology video. But if you say so, you go see check it. Now go see check it. Now, mention piaus like a ma piau with evidence, chebri anywhere. And the act on picture nyala die. Can go see gear. Can go see I'm go see gear. Picture nyala die. I capture on your form of man. They don't find me trouble. They don't find me trouble. It's what I'm over here. Kulokwachelu. Yeah, kulokwachelu. Go stand the weight. Pokwe mege ma woso keta. Owe me ma woso okuye na emu. Na kwa enwe obi. Lenu. Banum no nya na di woman. Lenu di onye ori. Nwoke aketa odubo 65 years. Then you on no. Then afọ. Bam no yo galanyi yo to otu afọ eburu ibu. Ogalanyi yo to na afọ ya dey tu.
ike agwụla onye a na nke si amụ ayọga ya ijele na also called ijele the duni ijele nwa dị iru consistency management of band dị elu ga onye agbụ ndị kọndọktọ ọ bụgo ndị a na-anakọta ego n'ọpụ iwu ka lukata onye iji mere nji na-eno ihe ụnụ ga-arụpụta ọnlaịn nwaanyị ya amụta nwa dị etu a na elu nwa ya mgbe n'ezielu nwa ya sizie ogono na ngosinogo nwa ya ebe ị nụtara di n'aka ha aka di ya kwụsịrị ike n'ala ị ga-amụtara ụtụtụ ihe ọmụ lukat ihe ọmụ child abuse n'elu ihe ọmụ mgbaghara eje nwatakịrị ebe n'ụkwụ nwa ọkwụrụ stret o mere mbende buri n'oge na gọvanọ fọ buri pesin eburizi unu na ụna bịa ekwuzi ụzọ a ga-esi eburi unu na dis man na ị na-agwa m nkịta na eziga m na mmụ ga nwa na nka nke nwere na dịnọ yọng kwagobe ya ha ga na yo page na agelele na-enwe ndị yọng wait na ka m nweta ọzọ akwagobe ya no be you be this no be you be this akwagobe ya ọgụ bụ na ya agadi nwaanyị na nwụrụ ụmụazị ọgwangụ bụ na ya ịkabụ nka ịmụọnụ nwa n'oge young boys kịta na-achọ onye a ga-eji mere enyi nwaanyị ude come for you chee ka m chebe ọtọ nụrụ iru ya otopekwukwu ego ngwọrọ nwụrụ anwụ iwetegara m ọnụ m finish you I go finish you up akwa onye a bụ ihe agbanyeghị onye ata emekọp agbanyeghị otu emekọp onye ọgbọ ụmụazị onye a nne m bụ n'ọgbọ n'elu ihe ọ nụrụ nke aja ọzọ n'oji ka ọ nọ na ibe ya anụchara kama ọ ga-akọbe nne ka ọ nọ na ibe ya anụchara ka ya imaji iwetegara m ọnụ ewuru obere nwa n'elu ihu ya ọfụma nụ onye ọwụ obere nwa in as much as na this my ihe apụka so obere fit atụtụkwu ya onye ọwụ na ụmụazị ọpọ na o ji pankeki gbuo onwe ka ozu emere embam ozu nọ na mọchụarị na-edunụ pankeki o mechara dịkwa ka enwe pankeki efitiri ya ị na-ewetara m ọnụ enwere ụmụazị onye mepe ọnụ na-akọ n'elu di edu ka onye na-ebe akwa igosi na mmadụ eji n'afọ sọrọ ya fọs oge ka ọ na ọ tụmara ime wee nụ ya na-ewetara m ọnụ egwu na-atụkwa ahụ ịda atụlesa ga abụrụ ihe mma agwa n'ọnụ dere efesa ga right ọ maka ọnụ ijele mkpụrụ oge ya mfe ji ohuru ọkara aka ifumechi na-agba ihe na ga-ebukogo na ijele ichige na-agba o mechara gbatuo ya na-agba ọsọ nwebụrụ ife ọfụrụ never see anything ọ na-apụ ala akpọrọ m ya afọ o ji akpọ m afa Chineke ọ na-abụ ya ọnụ Chukwu ọ na-abụ ya ọnụ bekipụ lokeshọn ise na abụ m nne nwaanyị mmụtọ gị ọnwụ gbukwe gị egbu ebe a jere biko bugote Dorins ọ gbara ọsọ ọkaịbịa kpụrụ ọnwụ ewu ọha gbuo onye ala enyi ọka na-akọ maka abada mbụ onye ala ahụ agadi m ebe a nwunye m gara kedu abụọ ya ike eme na ọwa ọtụtụ ihe m jụrụ agbụrụ Lagos na-emeghere emeghere agaghị na-achọ yes na chọrọ view so ọ dị m ga-ebe ha eme view nọ dị 300 mebi ọ ga-akwadogokwa na the guy ka na-akpọ m afa mbanụ ọ gburu n'onwe ya
Ije na ọ dị ka Emma na ọgụ a nọmba 1 na ịgba saga. The guy apụọla live sef. Apọla. Ọ pụgo live. Daba ga-eji ha, ọ ga-ejigodo ha akpa ego godi first. Because ihe omega na ha kwụgara ya ụgwọ na ọ ga-egide beta live na-eme ihe ọ na-eme ụzọ atị ha nwee kwụ ya ụgwọ. They are paying him. Ike na-agwụkwọ ha. Ka ebe ihe bibi mere dere ebe a. He who laugh last, laugh the best. You don't understand, no worry. Soonest. Another game activated. How? Awa abata ka ọ dịgara datin. Ọ nke m lee ka ọzọ ijele. Enwe ndị ka ọzọ. Little reminded. For who has not enormous damage it can do when fueled by envy and jealousy. Here's the last one. This is just the beginning. I will review everything, whatever that happened in this life. Just give it time and wait more. Now, come here, I've been a deba. Ndị degara ya ọma ndị degara so ndị degara ha ga-aghọtakwa na gatara ọgwara dị sedere wee caption na ya nwe ya man ya ma hụ laugh